ife kacha njọ na-eme n'ala Igbo na-agba m anya mmiri maka enwere ọtụtụ ndị nna asị na ndị ọbụkwa ndị Igbo ka ha bụ strange people in Igbo land. Ife a ka m na-ajụ ka efe kpatara na ife ọbụla ndị be banyere ya ọ na ha emeri ya ka ọ bụrụ the best eme ya ọ bụrụ the worst. Ife ọbụla ndị be banyere ya ọ bụrụ na ha edozi ha mebie ya beyond repair. Ka anyị na-agwa nwaanyị nke bụ eziokwu na n'ife dịka biznes ọtụtụ ngwa afịa a na-atụ bụ fake awara awa ọ ndị be anyị so ebubata ya ma mmanya dị na ya ma taya ife ọbụla ọsọ ọnya bụrụ ma moto pas ndị be bụ ya n'isi. Ebe na biznes a ha ya emegbu ya mma, ebe na awara awa ha nwa ya eme ya ọka njọ. Otu a ka ọ dị n'ịtọ mmadụ. Kidnapping a na-eme kịta ọ bata ha n'aka ndị be anyị ịnazi ana bụ nsogbu. Otu a ka ọ dị n'igbu mmadụ ọbara ada akwafubu n'ala Igbo na mbụ. Ife a na-egbuzi mmadụ aghụrụ ọgan sọsọ maka ego abịazie n'ịgwọ ọgwụ ịchụ otu ụzọ ka a na-echu mmiri ndị be ka wee buru ya n'isi. Eme na abuse tradition, eme na abuse politics, eme ga abuse business, eme ga abuse spirituality, emekwa na abuse ụka. Kama onye gịnị a na-agbọsọ ya echukarị gị na mmiri gbarụ ọnya bụ mmiri. Ọ ife a ka ụfọdụ ndị ntorobịa anyị nọ na ya ọ jọgburu onwe ya. Ife ndị wee na-emetụ ife ndị a aka bụ na enyi ya ka o mebiri anyị Igbo, na enyi ya ka o mebiri ụmụazị anyị mụta. Ọ na-abụ nnekọta ndị ntorobịa na-anya isi ọgwụ na-ama aka ọgwụ na Facebook na different social media platforms. Anụ m egezi ntị ebe a na-eme haba exhibition na trade fairs ọsọsọ ndị ofe mmanụ ka nna anụ afa ha. Mgbọrọgwụ niile dị n'ụwa, ndị ọkpụkpụ, ndị anya, ndị nka, ndị nke ọzọ, ife niile a na-agwọ eji mgbọrọgwụ agwọ sọsọ ndị ofe mmanụ n'ala Igbo ebe a ma na Enugu steeti ma na Anambra ebe niile a na-eme trade fair. Gee ntị n'igwe mgbasa ozi na redio efu na ọsọsọ ndị ofe mmanụ na-akpa afa ha. Baba nka, ịya nka, baba nka. Na-egezi ntị ka nnụ maka ndị ntorobịa anyị bụ dibịa ndị eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ wee mara o nwere onye ya afọ. Ife anyị na-akọ kwa ụbọchị bụ ego ọ ife a ka eji wee debe dibịa mgbe gboo. Abịakwuo n'ụka a na-aka aka ndị be anyị banye onye nwee gift amụma ma ọ gift eji agwọ ọrịa ma nke deliverance efu ya oweri ya na-arụzi ya na na-epu eze elu. Kedu ife na-eme ndị be anyị? Ọkwa sọsọ ego na-achị ụwa. Jizọs Kraịst ụmụazị be anyị kpụ n'ọnụ kịta ụfọdụ asị na nsị ha nyụrụ anyụ ka Jizọs mma, ụfọdụ sị na Jizọs bụ onye ori. Ịrapụzie ndị ntorobịa ibe gị ji egwu ndị mmadụ wayo. Ewee na skuul na-egwu ndị mmadụ wayo asị na skuul bụ scam. Obodo oyibo skuul ọ bụ scam. Jizọs dị na Amerịka, Jizọs dị na Europe, Jizọs dị na Asia. O nwere ebe ọ dịrọ all the developed countries enwere ụka na ya. Hapụ ndị na-akọ mmiri enwere ụka na ya. Egosina m unu the church edelo na Dubai, Virgin Mary the Mother of Christ na Dubai. Ọkwa mosque ikwute ụdị ha kpa ume. Ụnụ ụka juu na China ndị be anyị na-eje, ụnụ ụka juu na Amerịka ndị be anyị na-eje. Ndị a niile rapụrụ Jizọs, development ha na-aga. Onye ọ na-ekperuchi ya o nwere onye nọchiri ibe ya anya. Ofu onye zara afasị anọchiri m onye anya nya ka ọ bịa na be anyị ebe a ụmụazị be anyị tụkwasa ife a na-ekwu kwa ụbọchị na soshal midia bụ Jizọs mere nke a, Jizọs bụ onye ori, Jizọs sikwa nke a, Jizọs eji ọsọ ha. Ime onye Jizọs bụ ịfụda na Jizọs ịrapụzie nwa Okeke ji afa Jizọs egwu mmadụ wayo ka eji egbe were agbagbu mmadụ. Ije na je bọọlụ factory ebe a na-arụ egbe ka eji mma were egbu mmadụ. Ije na mechie ebe a na-arụ mma eji mma ebe bred, eji ebe akwụkwọ nri, eji ebe anụ. Mana onye werezi ya magbuo mmadụ ịrapụzi onye magburu mmadụ jejezie bọọlụ factory. Enwere good purpose mma na-arụ. Enwere ife eji egbe anụ ọjọọ bata n'obodo enwere ike iji egbe gbagbuo ya. Anyị eji egbe gbagbuo ndị ọjọọ imejizi maka ya na eji egbe gbagbuo onye aka ya dị ọcha ijezie mechie factory ebe a na-arụ egbe. Onwe ka esi wee nwee fake bread imechie bakery niile a na-arụ bread. Maka na enwe ndị ji ụka were egwu wayo ife unu keta kwa ụbọchị bụ Jizọs si unu, Jizọs asịghị unu. O nwere ebe Jizọs anọrọ, o nwere ebe ejiri afa ya were eme ife ọma na mba ụwa niile. Mana ọsọ ụmụazị Baịbụl ya n'isi. Ndị anụmasị ọ gịnị na-eme ndị be anyị? Anyị eme ka ụmụnna okpukpere onye ọ na di ya. Anyị agụka akwụkwọ, enwere nwunye di, enwere klọb, enwere age grade. Ife niile abụcha ife ndị Igbo na-emekọ ọnụ wee ruo tata. Enwere different communities, nwee community school, nwee health care centers na communities. O nwere onye na-ajụ ibe ya ikwere na nke a ka ikwere na nke ọzọ. Ka esi wee mekọta ife ndị a niile mekọ ma age grade, nwee social club, nwee different union ma n'ime afịa. Enwere okpukperechi na-ese okwu ebe ahụ na-abịa ha na social media na-agbanwe. Otu anyị si wee mekọ ụmụnna o nwere ejuru ibia ke nke ị na-ekpere.
mmekọ nwunye di onwe na-ejiri bịa keki na-ekpere ọ na ya ma esi onye a na-ekwu maka ọdịmma n'Igbo onye ọ na-ahapụ okpere nke ya. Enwe ndị ji ụlọ akwụkwọ were egwu ndị mmadụ wayo ma lekchọra dị dakporo nwa mmadụ ije mee lekchọra ahụ ife kwesịrị ime ya nụ ọ bụrụ ị na-ekwu na akwụkwọ bụ skam. Onwe onye ji afa Jizọs wee gwu wayo ijekwu onye ahụ rụrụ ana na ife ahụ ị na-achọ imebi that system nwere ndị o nyere aka. E nwere ọtụtụ maka ife niile ndị be anyị ji ego eme nke bụ eziokwu na anyị agba mbọ chọpụta na ego bụ sọsọ want ka ọ na-provide but God provides our needs. Ego na-provide wants but God provides our need. God is not an option, he is a necessity. We need God. Onye aghọtaghị ife dị na spirituality ọ na-akọ mmiri mmiri. Want bụ moto ife dị na ụmụ okorobịa anyị bụ n'ọnụ materialism edebe anụ ọnya maka eji ebi ndụ. Enwe ọtụtụ ndị ọgaranya nwere ife niile mana ha enwere Chukwu. Abịa na the critical stage of their life ha fụ na God bụ the necessity. Afụ na God ka need the most, not just money. Ọtụtụ arapụgo ego billionaires, quadrillionaires, ndị count petrodollars, many of them nọ n'ime taa. Bịa ka jee na cemetery ka anyị conduct parliament ebe ndị nwụrụ anwụ nọ ka ha gwa gị ego onye ha rapụ na bank. But at a certain stage in their life, money could not save them. God na provide the need, mana ego na provide the wants. Anyị were Chukwu debe n'azụ ị na-akpọrọ Chineke marọ na-akpọrọ spirit marọ. Enwe ọtụtụ ndị ọgaranya nọgasị na ana Igbo ndị kwere na Jizọs a ịfụrụ many of them na-eme ọfụma. Nwee ndị ekwere na Jizọs many of them na-eme ọfụma. Ife a chọọ bụ ka ị bụrụ ezigbo onye Igbo irrespective of your belief. Nwee ezigbo obi, that's all. Omenala cannot stop you n'ime nwe ezigbo obi. Ụka cannot stop you n'ime nwe ezigbo obi. Ife dị na-aba arụrụ anụ ndị mmadụ ma were arụ. Ife dị ka Kọstadis okwe na Jizọs ọ na-eme ọfụma. Ịnọsị nkwe na omenala ọ na-eme ọfụma. Kotek indọstrị Tommy okwe na Jizọs ọ na-eme ọfụma. Imoni Obi Kubana ha kwe na Jizọs, Atọ Eze ha kwe na Jizọs a na-eme ọfụma. Nicholas Ụkachukwu Nikus indọstrị ha kwe na Jizọs. Ọtụtụ ndị egwu P-Square ha ndị a niile kwe na Jizọs ha na-eme ọfụma. Ụfọdụ ndị kwekwa na omenala na-emekwa ọfụma. Odin drugs ndị a niile kwe na Jizọs ha na-eme ọfụma. Ka efu ụmụ okorobịa eji wee buruzie n'isi na Jizọs na nsị ha nyụrụ anyụ ka Jizọs unu amakwa ife unu na-akọ. A na-ekwute na-edebere ụmụazị ụchụ ya agba unu na ndụ agba unu agba spirit ahụ ị na-agba afọ ahụ ị na-akpa ime onye ọ bụ. Kedu ife o mere gị? Ị hapụ mma gburu ọkụkọ jide ite na-ahọkwere ya onu. Ị rapụ ndị ji afọ ewere egwu wayo. Ị na-akpọ onye enwere ife ome gị spirit enwere ife ome gị. Isi mmụ eso na ya mụsowa Amadioha efu na Amadioha ọ dị oji ka ọ dị ọcha. Ife dị na-abụ spiritual things, spiritual entities. Ịmarụ nke karị gị mma anọchi na onye ọzọ ụzọ emebi na onye ọzọ ife maka inenecha ndị na-emewe ọfụma kwenye na Jizọs ma ndị nọ n'omenala mana ha na-emebe ọfụma. Nenezi ụmụ okorobịa ya na-akpọrọ Jizọs na-akpọrọ ife ha marọ nenezi ọnọdụ ha. Ha naghị ezi ka nkịta mụrụ nwa ọfụ efu na ọ bụrụ na ego dị ha n'aka ọfụma ọtụtụ n'ime ha mmadụ na-aka ife ha n'aka maka ọ na-abụ onye anụ efi kwara ọ sị na ọ na-ata aja aja. Ọ na-abụ onye eti nwụrụ mmọnwụ ọ sị na fada mara iwu onye etizina mmọnwụ kama onye ekwu na obi iti mmọnwụ adịrọ. Ọtụtụ ndị nna nna anyị nweta the blessings of God from the early missionaries, blessings of Jesus Christ. Nke a doro onye ọ na-anya mana health care mana education, clothing, a lot of things. Ụmụazị pụtara na-aka akụkọ bụ ha ọgbọ ndị na-achọ ka egosi ya miracle ka ha wee kwe na Jizọs dị. Ọkwa ndị okpokọdo anya ga-aka ya egosi gị wee fụ ya ghọta ya ebe i wee doubting spirit. How can you believe? Tupu ngosi gị miracle nke dị adị juru anya ma o gosi gị ndị agwọrọ ọrịa ife unu na-ajụ unu jee gosi m ka mmadụ si eto. Ọgwa ifuru otu isi wee togide ruo 30 ruo 40 something years ruo 50. Gosi m ka isi wee to, gosi m otu a mmadụ si eto maka unu chọọ reality. Nke a bụrụzi spiritual or reality. Gosi m nnọọ how many inches onye a na-adị n'abalị. Kedu ka o si togide ruo otu ọha ebe ọ na brain gị bụ encyclopedia ife niile nọ n'ụwa ya amasuchi ya. Ọkwa ebe onye fudebe ka ọ na-amadebe. Gosi m ka mmadụ si togide abalị ka o ji eto ka ụtụtụ ka ya ifie. Gwa m ka mmadụ si eto, gwa m ka o si adị wee megide ogologo ya ha otu a. Gwa m ka mmadụ si ebu. Nke a bụrụkwa spiritual, nke a bụ physical, nke a bụ reality. Ụnụ amaokwu na-enwe reality in the spiritual world, unche nọ na physical world. Gosi ka mmadụ si eto ebe ọnụ ụbụrụ unu ka eji wee lụgasịa briji na London. Gosi m ya ka m wee gosi miracle ị na-achọ. Biko ka uche anyị dị ya ka anyị mee na ana Igbo ka udo chi ya. Nke onye manya mara ya, nke onye meta were isi wee buru. Zisa na ihe onyonyo a, aha m brother Paul Chigbo ka ọ dị. The best of all.